obido m ụtọ otu ndị na-achị anyị ji wee mepụta ofu mbọsị anyị eji wee na-ezu ike mmadụ izu ụka a na-alụso ọrụ ebido n'izu ụka akwụsị eluo na njedebe sọọlụ so ofu mbọsị ewepụtara ka anyị ji wee zuo ike wee ife dị mma ọfụma ana ọ na-enye m obi ọma. Ife m na-egwa ndị ọrụ dịka m bụ ha biko ịma na a na-alụ ife niile na ọkwanụ na-ahụ ka ọ na-adị so ọ dịkwanụ mma ọ dị mkpa onye na-alụ ya na-ewepụta obere ego elisisi n'ife niile ịnwetalụ n'ọnụ ị na-alụ ị na-ewepụta nke ihe eji wee mgbe mmadụ ka na ya alụzi ọrụ ị kwesịrị inwe ife ihe inene anya ife ihe enwe ya helpụgo wee bie ndụ ọfụma. O nwere ife a na-akpọkwanụ saving for the rainy day ife ndị bekee na-akpọ ya ị na-esave so that mgbọsị mkpa ya apụta iwe ife eji asolve the problem na ịnọkọta enweghị ozi ife ịlọcha n'ụlọ for how many years onweghị ife nwere ihe eji wee mee onwe gị obodo gị mma. So ofu advice m na-enye ndị mmadụ bụ biko ị na-alụ ọrụ n'obodo obele so obele ọtụ obele a befe nwale ọbụrụ nnukwu. Ọ dị mma. Oriakụ ndewo. Daalụ nne.